Hey. Yeah. Onye ozi account. Nwanne. Onye ozi account. Ntị m onye ozi o. Ịkpọkwara m onye ozi na-asụka na nchewa onye ozi. Ọ onye ozi nọ na dịchara aracha nkwụ. Ogodo na agwa m. Dịchara aracha nkwụ juru m anya. Ị masịkwa na anyị nwe nkwụ ndị ozi nwe nkwụ. Abịa na Baịbụl, onye nwe sị aṅụ na nnukwu. Ṅụọ maka aṅụ na aṅụfe n'oge. Aṅụfegoro m nwoke ọkwa sọsọ 4 bottles na nka. Ị na-eme ka ya ị ga na-atọ n'ọka. Jebe ka ngwongwo ifu na Baịbụl Jizọs Kraịst onye isi o mere mmiri ọgụ mmanya. Ị makwara Jizọs mana mmanya a maka n'aka ya da mmanya. Ọ bụ kefuzi ebe na-eji kefu na mmadụ nwatago. So you are taking one na era chango de mma. Oh, morning father. In fact, you just say on my get I will mark. I bet a romance. But this is like no man's in a gamma Malaysia. Hey! I know that comes. You never know making it. Hana Gamma. I never could have. Also, I can be easy. Also, I can get also, I get it. I bet music. Also, I can get it. And I don't know. There's also a new old panina and new money and a rubber. All the around one ompa. If I'm not ompa. Na wọn kún wọn ẹ̀bà kó tó bá kan lè sílẹ̀. Mẹ̀chẹ́ kan nù. Ọlọ́tàlẹ̀ aláṣà ọmọ yẹn. Mẹ̀chẹ́ kan mọ̀ nínú mẹ̀chẹ́ náà nù. Dún mẹ̀chẹ́ náà nù. Ọmọ kan ibà kẹ́kọ̀ọ́ tẹ́lẹ̀ mọ́ nàka panion. Ó sọ ma ṣe mẹ̀sí bẹ̀ kọ́. Gẹ́ǹtì ebe bá bu kúrò sí na ọ̀ṣọ́mà na abọ̀ ọmọ nke mba na Proverbs. Amadu bẹ bọ ọtí bàrà sẹ náà yẹ o ń tó sára sí náà nkú na gí na pọnkú nkú ọ̀nà tọ́ gí gíní. Ọkọ bẹ̀rẹ̀ nkú àwọn ọ̀rọ̀ àwọn. Ọ̀nà tọ́ gí na àrò bẹ̀rẹ̀ nkú kẹ́ ife bá nù ọ̀nà tọ́ gí. Kí na-atọ gị si ebe anụ abụọ gbanwe maka na anwụ nwere mgbada ebe ni jezi efe oziọma ga-eje ka ize azọpụta ndụfa jebe na-eje dosa nkwụnwa na-eje jezi oziọma na-eje n'iru gbasa ebe jezi oziọma na-eje jebe n'iru n'ọnwụ maka na anwụ nwere ebe anwa na-eje ife a na-ekwu okwu ya unu rapụ ndị ụkọchukwu fabia na wee na-ala nkwụ ife ọdịnmma onye ozi ọgwụ mbuke na alachakwa bịachegodi bịa na wetagodi m 6 bottles of ka m nwere jebire na ife a na-alazi a karịkwara 6 bottles enwere m Bible study na mgbede anụwa 6 bottles ka nke ahụ nke mbido